UGWUMBA ozi abụghị ozi tọrọ ụtọcha maka na na-ekwu na ọkụkọ ji ụkwụ na-abọ nsị ọkụkọ wee mara ọnụ wee tinye na nsị kemgbe ọ ga-abụ emegide mmadụ imegbugide mmadụ megbugide mmadụ nwekwara mgbe ọ na-abụ ruo isi mba ka erota maka Chineke bi n'igwe. Ọ bụ na ndị Igbo enweghị ikecha, ọ bụ na ndị Igbo esoghị na Naịjirịa, ọ bụ na ndị Igbo anọghị n'ọnọdụ isi mba n'ozuo dịka anyị kwuru na 1967. Amaara m na anyị dị ike na ọ bụrụ na o ruo kama na etu o si digodo ugbu a ndị ọbụla bụ ndị ma ihe n'ala Igbo ekwuona si onye ọbụla gbado. Na mgbede a ka anyị nwetara ozi na akpọrọ Maazị Nnamdi Kanu wee kpọga na Sokoto kemgbe afọ 5 maọbụ karịa ọnọ a na-ekpe ya ikpe ekweghị akpọbuga ya n'ụlọ mkpọrọ. Ekwuru si unu kpọrọ ya akpọga na maximum prison, ndị gọọmenti ekwe oweru ka ekpechara ya ikpe ekpere nya bụ ọtụtụ ndị mmadụ na ha atinye ọnụ. Ọ bụghị ya ka anyị ji bịa ata maka na anyị abụghị ndị onye ọkaikpe, mana anyị mata na ihe emere ebune dị atụrụ inwe. Ekpecha ya tata akpọrọ Nnamdi Kanu, kpọrọ Maazị Nnamdi Kanu ọhamedike ndị Igbo wee kpọga ya na Sokoto steeti. Gịnị ka ọ pụtara? Na ọ bụrụ na ị chọọ ịfụ Maazị Nnamdi Kanu na ị ga-agba ụgbọelu, maka na tupu ị gbacha ụgbọala ruo na Sokoto ike ga-agwụ. Ha chọrọ ịkpọpụ ya n'ebe ọ ga-eji anya wee fụ ntị ya. Ha chọrọ ịkpọpụ ya n'ebe ọ ga-ata afụfụ nke pụrụ iche. Ha chọrọ ịkpọpụ ya n'ebe ọ ga-anọ n'etiti ndị iro, ebe ọ na-ama nwe nkwuwa okwu n'ụdị ọbụla. Eso m na-ekwu ndị Igbo ka anyị daanụ ji, ka anyị daanụ ji. Onye ọbụla ekwute na ihe maọbụ mete ihe ọbụla ga-eme kịta ebido na-ekweghị m ụmụaka achịrị katapọt ndị ogbu egbe na-agbagbu n'ihe ndị terọrist na ndị ihe na-enye anyị nsogbu kamgbe abịa gbasasịa ndị nke fọrọ. Ya bụ onye ọbụla jiri akọ na uche mee ihe. Onye eme na ngagharị iwe ọbụla, onye anụ n'ọgụ, onye akọ n'ọnụ, mana anyị ga na-akparịta nkata n'etiti onwe anyị bụ ihe anyị na-eme kịta. Na ịkpọrọ ya bụ nwa amadi kpọpụ na Sokoto nwere na amaghị uche onye ya akpa asụ nri. Ha nwee isi na Abuja ebe ọ nọ bụ ebe a maara na ihe ọbụla gbasara sekuriti na Naịjirịa anya na Abuja so n'isi wee si na Abuja afụghị Abuja afụghị steeti ndị ọzọ ọ ga-abụ ọkwa ụkwara enwere onye na-anụ ihe ọ na-akwa, o wee kpọga na Sokoto steeti. Ihe anyị ga-asị bụ Chineke paratule. Ihe ọzọ anyị ga-asị bụ ka anyị ga na-agagoro n'ubi ka ji n'aka. Otu ihe ọzọ bụ na ọtụtụ ndị mmadụ atinye n'ọnụ afọra m ka ụfọdụ ndị Igbo na ha ekwu. Oke ada nwaanyị Bianca Ojukwu, nwunye Ikemba Odumegwu Ojukwu, o kwuo n'otu ihe a na-ekwu ugbu a sị onye ọbụla jiri akọ na uche na-enye ndị mmụọ nri adị ama maka na amaghị uche ndị ọ bụ anyị na ha. Ahụize Chineke na ozugbo emechara nya ka na ụlọ mmebi iwu ndị Amerịka ekwupụtara okwu ihe gbasara Nnamdi Kanu. Ya bụ na ya bụ nwa amadi onye ọbụla maara na enwezuga onye dịka Nelson Mandela bụ oke nwa amadi anara na mmụọ. Amaghị m mmadụ one tanara ahụ nọrọ n'ụlọ mkpọrọ nke zuru ụwa niile ọnụ karịa nke Maazị Nnamdi Kanu. Ya bụ biko onye agana ka egbufuo ya egbufu, ịgana nụọ ọgụ, ịgakwana mee ihe ọbụla ga-eme ka ha si na ekwuru ya ekwu. Ọ bụrụ na ndị be anyị ga-ejiri uche wee nye ndị mmụọ nri, amaara m na anyị kwesịrị iju. Ana m etogodo unu na rukwu ugbu a na enweghị ebe anọ na na-eme ngagharị iwe, maka na amaara m na ụmụ military formations niile dị n'ala Igbo, ọ bụghị ndị polisi, military formations niile dị n'ala Igbo, ha niile dị njikere ugbu a na-eche ka a sị anyị ekweghị enyi ba enyi ka egbusisi ụmụaka Igbo. Biko ndụ onye ọbụla bụ nwaafọ Igbo dị anyị mkpa. Ndị isi ndọrọ ndọrọ ọchịchị na-atinye ọnụ, ndị politicians na-atinye ọnụ. Esoghị m na ndị na-enweghị information na-asị na ndị isi Igbo na ndị enweghị ha na-eme. Ọ bụghị mmadụ niile bụ ihe ga-emecha etu o si dị anyị mma, mana amaara m na
izuụka gara aga na 40 na mmadụ 4 bụ ndị omebe iwu na Naịjirịa, ọ bụ ọsụsọ ndị Igbo binyere aka n'akwụkwọ si biko si hapụ nwa amadi a. Dịka m kwuru, ndị Amerịka ekwukwu onye si na ya bụ ikpe na enwere etu ọ dị. Ọtụtụ ndị mmadụ ndị maara ihe ekwe na-akụ ekwuo na ebe ọ bụ na eme nwata ka emere ibie obi adịghị mma, kedụzi ka a ga-esi tie onye nke a ihe si enye ebe n'akwa. Ya bụ tupu Chineke anụrụ gị ọgụ, nke mbụ na ọ ga-ama na aka gị dị ọcha, nke igbo ọ bụ na ọ ga-ama na iji ha aka gị ga nọrọ onwe gị ọgụ. Ya bụ ndị Igbo cherenụ na Chineke ga-eji aka ya nọọ ọgụ a. Ọ malitegokwa na ya maka na ya bụ mmiri o ruo na mgbe a ga-akwọchapụ ya. Ya bụ nwata na-ebe akwa ka mgbe o ruo na mgbe a ga-ekunye. Ya bụ onye ọbụla eme na mkpọtụ, naanị ihe anyị ga na-eme bụ ikpere ya bụ nwa amadi ekpere. Ọ bụrụ maka ịpụta, ọ ga-apụta na ndụ, ama mgbu ya egbu, ọ ga-apụta ọ ga-apụta ka anyị gakwa na ya aka ọzọ kene ya, kpazizie etu anyị ga-esi dozie ala Igbo, na ọ bụghị ụmụ tigbuo zọgbuo. Ebe ọ bụ na ọ nọ na na-akpọsị onye m abalị one ma one, ọ bụrụ na onu kpọhapụ m ugbu a, onye m abalị one ma one ka m mee ka udo bata n'ala Igbo. Ha ekweghị maka ikekwe ọ bụrụ na ha achọghị ka udo dị n'ala Igbo, mana maka o si na dị, anyị ga na-eme nke dị anya n'aka. Aha mba Mike Onuvo, Ugwumba ndị Igbo. Onye ọbụla jiri akọ na uche, ya gazienụ. Ugwumba.